Ọ bụrụ eziokwu na enweghị onye ọrụ ntụziaka okporo ụzọ Anambra State Traffic Management Agency ATMA afụtara n'ụzọ n'ụnyaahụ bụ Mọnde, mana ọtụtụ ndị mmadụ ndị na-anya ihe ọnya bụ ndị ji nnọọ nwayọọ na-erubere iwu okporo ụzọ isi na-esonye ntụziaka nke ọkụ okporo ụzọ akpọrọ traffic light na-enye n'Ọka. Joseph Ebọcha nwere akụkọ anụjụ. Ka ọ na-agwa ndị ọrụ nta akụkọ okwu na Kwata Junction Ọka ka onye jibokwa kọmishọna na-ahụ maka mgbasa ozi nakwa omenala n'Imo steeti bụ ọkammụta Iman Owumso Amalam kọwara na mba ofesi na onye ọbụla nupụrụ iwu ọkụ na-edu ndị njem n'okporo ụzọ isi bụ onye na-enweta ntaramahụhụ ma kwazigharịrị na mpaghara ebe a ndị mmadụ ọbụnadụ ndị a na-enwomi ma bụrụ ndị a na-akwanyere ugwu n'obodo bụkwa ndị na-enupụ isi nyere ya bụ ọkụ na-agbazi ndị njem n'okporo ụzọ siteze n'ụdị dị otu a ka a na-enweta ihe mkpọbi ụkwụ na njem. Ọkammụta Amalam onye nnukwu nkụzi na mahadum Chukwuemeka Odumegwu University nke dị na Ugboala gara n'iru kọwaa na irubere ọkụ na-agbazi ndị njem n'okporo ụzọ isi bụ nke na-enye aka ịhụ na njem ụgbọala na-agasịrịrị werere ma tozie gọọmenti Anambra steeti maka iwepụta akatamkpo ego iji hụ na etinyesịrị ọkụ ndị ahụ n'ebe dị iche iche n'Ọka nakwa mpaghara ndị ọzọ. Gwazie ndị na-eme njem ka ha gbaa mbọ na-erubere ya isi. Site n'Ọka, abụ m Joseph Ebọcha maka akụkọ ụwa ABS.